Okwupụta okwu alaka omebe iwu Anambra Steeti bụ Right Honorable Chukwuma Okoye. Osote okwupụta okwu alaka omebe iwu Anambra Steeti bụ Right Honorable Okoye akpọkugo ndị alaka omebe iwu ka ha kwalite ịdị uchu ha nakwa ihe a na-alụpụta n'iji wee mezuo oke n'ọrụ dịrị ha dịka ndị na-anọchite anya ndị mmadụ. Onye nta akụkọ a n'alaka omebe iwu bụ Emmanuel Chigbata kọrọ na osote okwupụta okwu Okoye kpọrọ okwu a n'okwu ọ na-ekwu n'oge a na-amalite ọgbakọ ha nke afọ 2025 bụ alaka omebe iwu nke asatọ. Gere akụkọ ahụ n'uju. Ya bụ osote okwupụta okwu na steeti a mere ka amata na afọ 2025 bụ afọ nke ga-ewetelu ndị Anambra ọtụtụ ihe ọma. O kelere ndị omebe iwu maka mbọ ha gbara n'oge ekeresimesi nakwa mmemme ahọ ọfụ, etu ha siri wee na-enyere ndị ha na-achị aka. Ya bụ osote okwupụta okwu kpọkwuru ndị ọrụ ụlọọrụ omebe iwu ka ha bụrụ ndị ga-etinye uchu n'ọrụ nke ha ga-arụ n'afọ a. Site n'ụlọọrụ omebe iwu na steeti a, Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.